Bus driver and passenger conversation in Igbo language. Where are you going? Ebee ka ị na-aga? Ebee ka ị na-aga? I am going to. Add the name of where you're going to. Ana m aga. Ana m aga. How much? Ego ole? Ego ole? It is expensive. Ọ dị oke ọnụ. Ọ dị oke ọnụ. I will pay. Aga m akwụ ụgwọ. Aga m akwụ ụgwọ. Keep my bag well. Debe akpa m nke ọma. Debe akpa m nke ọma. Give me your money. Nye m ego gị. Nye m ego gị. Pay me. Kwụọ m ụgwọ m. Kwụọ m ụgwọ. Kwụọ m ụgwọ. Give me my balance. Nye m ego m fọdụrụ. Nye m ego m fọdụrụ. I want the front seat. Achọrọ m ihu oche. Go to the back seat. Gaa n'azụ oche. Gaa n'azụ oche. Sit in their middle. Nọdụ n'etiti ha. Nọdụ n'etiti ha. Shift for me. Nye m ohere. Nye m ohere. Drive gently. Nyaa ụgbọala nwayọọ. Nyaa ụgbọala nwayọọ. I want to get down. Achọrọ m ịrịda. Achọrọ m ịrịda. What is "Have we arrived" in Igbo language? Write it down in the comment section and follow Igbo Lingua Academy for more videos like this.